Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo amago ọkwa onyinye ịgụ akwụkwọ n'efu bụ nke e nyere nwatakịrị bụ onye nke gbara afọ 14 ma bụrụkwazi onye Anambra nwere ọnatarachi pụrụ iche n'iji bọọlụ wee na-emekere ụkwụ, onye nke akpọrọ dịka Chinonso Eche si Enugu Ukwu n'okpuru ọchịchị ime obodo Njikọka, ma bụrụkwazi onye nke bugoro nke ugboro 5 ya na ime ọfụma ya bụ amụma ihe mmemme Guinness na Chịkọba nke o ji wee na-amata ndị nke mara nke kwa na-akụ n'ịgba bọọlụ tinyekwara onye ogbo ya bụ Victor Richard. Gọvanọ Soludo kwupụtara nke a n'Ọka mgbe o nere Master Eche ọbịa na obi gọvanọ nke dị n'ama ọbịa. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etu o si wee mee. Gọvanọ onye ya na nwunye ya bụ Nonye nenere ka nwatakịrị ahụ bụ Eche na onye otu ya jiri ihe egwuregwu bọọlụ wee na-egosi ha ihe nkiri dị iche iche. Ọ kọwara na inyere ndị ahụ nwere ọnatarachi aka ịga n'iru bụ ihe gọọmenti a ga na-eme mgbe ọbụla. Gọvanọ Soludo mere ka amata na a ga-enye ịgụ akwụkwọ n'efu afọ 5 maka mmadụ na-aba ahụ. Na mbụ n'okwu ya dịka ya na ụmụaka ahụ na-akparịta ụka, nwunye aka na-achị steeti a Oriakụ Soludo kwuru na obere Maazị Eche bụ onye nwere ezigbo ọnatarachi bụ nke ekwesịrị ileba anya. O kwere nkwa na a ga na-etinye anya n'etu o si eme ọfụma iji wee hụ na a ga-eji ya bụ nwatakịrị wee kpanite ọtụtụ ụmụaka nọ ebe dị iche iche. Onye isi nke Chukwuebuka Freestyle Entertainment bụ ebe obere ụmụaka na-enwe nkụzi egwuregwu bọọlụ bụ Maazị Chukwuebuka Ezugha kwuru na ha enwetago mmeri nke Guinness World Record ugboro 14 kemgbe ha bidoro n'afọ 2019. O mere ka amata na ya bụ otu bụ nke ga-enwe agamniru n'ịkpọpụta ụmụaka dị iche iche ndị ga-eji ihe bọọlụ wee na-eme ọtụtụ ihe dị iche iche. Maazị Chinonso Eche bụ onye nke nọ na ogogo sekọndịrị nke obere na Class 3 bụ onye n'oge na-eteghị aka tụrụ ugo nke Guinness World Record na Lo Show de Record nke dị na Milan na mba Italy, dịka o nwetasịrị mmetụ isi na bọọlụ nke o jiri gaa akara ndị o nwetara n'oge gara aga n'ime otu nkeji.